Ụmụ akwụkwọ na ọhaneze na-ege anyị ntị, ndeewo n'ụbọchị nke taata. Ihe ọmụmụ asụsụ Igbo, isiokwu ọmụgwọ. Onye nkụzi abụ m Odoziakụ Onyebuchi Anastasia Ngozi. Mbunuche, tupu ihe ọmụmụ abịa na njedebe, ụmụ akwụkwọ ga-enwe ike: nke mbụ, kọwaa ọmụgwọ. Nke abụọ, onye ọ bụ ọrụ ya ile ọmụgwọ. Nke atọ, izu ole a na-ele ọmụgwọ. Nke anọ, ihe ndị eji ele ọmụgwọ. Nke ise, ọrụ nne nke nwaanyị mụrụ nwa n'ebe nwa ya mụrụ nwa nọ. Ọmụgwọ bụ otu n'ime omenala ndị Igbo nwere. Oge ọmụgwọ bụ oge nwoke ji ekele nwunye ya maka ahụhụ o si na ya pụta. Ihe nke a na-egosi bụ na ọ bụ nwaanyị mụrụ nwa ọhụrụ na-anọ ọmụgwọ. Oge ọmụgwọ bụ oge nwaanyị mụrụ nwa ọhụrụ ji akwanye akụ n'ọnụ. Ihe dị mkpa bụ di ya inwe mmụọ mwepụta, ebe inwe mmụọ oriri bụ nke nwaanyị. Ọ bụ oge ozuzu ike ka ọ na-abụrụ nwaanyị mụrụ nwa ọhụrụ. N'oge ọmụgwọ, nwaanyị na-eji oge ahụ lezie onwe ya, zuo ike, maka nnukwu ihe afọ si na ya wee pụta. Oge ahụ ka o ji erichi ihe na-esi ya n'arụ wee pụ. Oge ọ na-amụ nwa, ihe mgbe ọ gabigara mgbe ọ na-amụ nwa, o were oge ahụ wee zuo ike, leta onwe ya anya, letakwazịrị nwa ọ mụrụ ọhụrụ anya. Onye nọ n'ọmụgwọ enweghị ihe ọzọ ọ na-eme karịa ịkwanye akụ n'ọnụ na iledo nwa ya anya. Nwaanyị elere ọmụgwọ nke ọma pụta ihe, agaghị amakwa ya ọzọ, maka ahụ ya ga na-eme gịnị? Ga na-ama pokopoko. Ahụ ga na-atụ mmanụ pampam, ka azụ si eme gịnị? Ka atụ mmanụ. Ifu nwaanyị elere ọmụgwọ anya, ọ na-edobe ahụ ya eju n'anya. Ịma asị na azụ na-atụ mmanụ, azụ ndị ahụ na-atụ mmanụ bụ ịfụ ya ọ na-amapụpụ, ọ dịka si mee gịnị? Si taba ya taba ozugbo. Otu a ka ọ na-adị nwaanyị elere ọmụgwọ ọfụma. Ọ bụrụ na ọ pụta ife, ndị mmadụ fụ ya, ahụ mee gịnị? Ahụ na-ama ya mma nke ukwuu. Ọrụ dịịrị nne nwaanyị mụrụ nwa ọhụrụ nke ukwuu. O nwere ọtụtụ ọrụ ọ ga na-arụ na be nwa ya mụrụ nwa ọhụrụ. Ọ bụ ya na-esi nri nwa ya na-eri, na-asụ akwa nwa ọhụrụ na nke nne ya, nya akwa nwa amụrụ ọhụrụ. Ọ nne nke nwaanyị na-ele ọmụgwọ ga na-asụ akwa nwa, na-asụkwa nke nwa ya mee gịnị? Mụrụ nwa ọhụrụ. Ọ bụ ya ka ozi niile dịrị n'ụlọ mee gịnị? Dị iri. Ya ga na-ele ozi niile dị n'ụlọ, n'ihi na nwa ya mee gịnị? Ike adịrọ ya. O jechie ozi n'ụlọ, o kuru nwa, nwaanyị mụrụ nwa mee gịnị? Ezuo ike. Mgbe ọ na-abịa ile ọmụgwọ, ọ ga-azụta ọtụtụ ihe. Ọ ga-eji ọtụtụ ihe wee bịa ya ile ọmụgwọ ahụ, dịka mmanụ, ose, ogiri, nnu, ụtazị, anụ, azụ, akwa nwa wee dịrị mee gịnị? Gabazie. Ọ ga-egote ihe ndị a mgbe ọ na-abịa ọmụgwọ, dịka aka mee gịnị? Dịka aka ha ya. Ọ ga-eme ka o mee gịnị? Ka o mee na onye a na-eme, ma ọ bụ ka o goo karịa ego ọnụ o ji. Ọnụ ọbụla aka na ya ome gịnị? Ogoro. Ọ bụrụ iwu na ọ ga-egosi ihe niile ndị a. O nwere ndị o nwere ike igote nwu, ogoro ihe ndị ahụ ome gịnị? O wee bịawazie ọmụgwọ. Ọ bụrụ ka a kpụọ isi ka ọ kwesị ntị, ile nwaanyị mụrụ nwa ọhụrụ ọmụgwọ adịghị ofere. Ndị Igbo na-ekwu okwu na-asị, onye sịrị na ile nwaanyị mụrụ nwa ọhụrụ ọmụgwọ adịghị ahụ, onye ahụ zụta nkịta, ọ mụọ nwa ka ọ lee ya ọmụgwọ, ka o si n'isisi ahụrụ wee mata ụtọ nsị, ka onye ahụ wee mata otu o si dị n'ebe mmadụ nọ. Ọ bụ ya kpatara na onye nwunye ya nọ n'ọmụgwọ, ndị mmadụ na-asị ya jisie ike, tụmadị ụmụ nwoke ibe ya, n'ihi na nwoke eme gịnị? Mara ibe ya. Ọtụtụ ndị mmadụ na-abịa na-eleta nwa amụrụ ọhụrụ. Ha na-enye nwa na nne ya onyinye dị iche iche, dịka ego, akwa,
ude, ncha, ihe oriri dị iche iche. Onye na-aga ileta nwa ọhụrụ, ị ga-eji ihe n'aka wee mee gịnị? Wee sị nwa bịara ọhụrụ nnọọ. Ị ga-enye ihe onyinye dịgasị iche iche. Ọ bụgoro na ijebe nkiri nwa, mmadụ abịagobe unu mgbe nne gị mụrụ nwa, o nwere ọtụtụ ihe a na-eji eme gịnị? Abịa eleta nwa a mụrụ ọhụrụ, ya na nwaanyị mee gịnị? Mụkwazịrị nwa. Ha na-eso nwaanyị mụrụ nwa ọhụrụ enwe aṅụrị maka ihe ọma si n'aka Chukwu wee mee gịnị? Wee bịa. Nwa bụ onyinye Chukwu. Ọ ya ka ndị mmadụ ji eme gịnị? Abịa na-eme gịnị? Na-ahụta ihe ọma bịara ezinụlọ ahụ, si na ya wee mee gịnị? Kelee Chukwu, kelee nwaanyị mụrụ nwa ọhụrụ, wee kenekwazị nwa ọ mụrụ ọhụrụ. Ụbọchị o mere izu 7 nwaanyị mụrụ nwa ka ọ na-apụta n'ọmụgwọ izu 7. Otu izu na-abụ abalị 4. O mezie izu 7, ụbọchị ahụ ka nwaanyị mere gịnị? Na-apụta n'ọmụgwọ. Ọ bụ ụbọchị ahụ ka a na-agụ nwa ahụ gịnị? Aha. Ọ bụrụ mgbe ezi dị n'ukwu ụkwa, ọ bụ ụbọchị ahụ ka a mụrụ nwa ka a ga-azụ gịnị? Ka a ga-azụkwazị ahịa nwa. Ya ụbọchị ahụ o mere izu 7 nwaanyị pụtara n'ọmụgwọ. Ụbọchị ahụ ka eme gịnị? Ka a ga-azụ ahịa nwa. Ụbọchị a ga-azụ ahịa nwa ga-abụ ụbọchị ahịa obodo ha. Ya ụbọchị ahịa obodo ha. O nwere ndị obodo na-azụ Eke, nwee ndị na-azụ Nkwọ, nwee ndị na-azụ Oye, nwee ndị na-azụ Afọ. Unu ma nke ndị be unu na-azụ. Ụbọchị nnukwu ahịa obodo unu ka nwaanyị ahụ mee gịnị? Ga-eje ahịa nwa. Emechaa izu 7, nwaanyị bịara ile nwa ya ọmụgwọ ga-ejikere eme gịnị? Ụla, maka na ọ rụchara ọrụ ya. Emechaa izu 7, nwaanyị mere gịnị? Mụrụ nwa ọhụrụ. Ụbọchị ahụ ọ pụtara n'ọmụgwọ, o jego ahịa nwa. Nne nke nwaanyị ga-eme gịnị? Ọ ga-ejikerezi ụla. Mgbe ọ ga-ala, ọgọ ya nwoke ga-azụtara ya ọtụtụ ihe dịgasị iche iche iji si ya mee gịnị? Daalụ n'ọrụ ọma nke ọ mee gịnị? Ọ rụrụ ezinụlọ ya. A na-azụtara nwaanyị ahụ ọtụtụ ihe dịka akwa. Ụfọdụ na-azụtakwazị akpụkpọ ụkwụ, akpa, ịchafụ, nnu, ọla ntị, ọla olu, wee dịrị mee gịnị? Gabazie dịka aka ha gịnị? Nke nwoke. Ụfọdụ na-azụtakwazị akpa osikapa, ihe erimeri dịgasị iche iche. Ụfọdụ azụtakwazị nnu oge eke ndị nwunye di ya ma ọ mee gịnị? Ma nke nwaanyị bịara ile ọmụgwọ, nnu oge eke ndị nwunye di ya ma ọ bụ na ọ na-alue. Ụfọdụ na-eke nnu na gịnị? Ncha. Ụfọdụ amata rice tinyegasị anya bụ osikapa wee kee ndị nwunye di iji gwa ha na ya emego gịnị? Na ya anatago ọmụgwọ. Otu a ka esi ele ọmụgwọ mgbe gboo. Mgbe elu bụ ala ọsa, ugbu a ihe esiere ike. Nya ihe isi ike emeela ụmụ nwaanyị ụfọdụ mụchaa nwa, ha kwọrọ nwa ha n'azụ gawa ịchọta ihe a ga-eri na-emeghị izu 7. Ihe isi ike karịrị. Ọ bụghịzi mmadụ ihe na-anọ ọmụgwọ. Nke a meziri onye mụchaa nwa, ofia ga nwa ya azụ mee gịnị? Gaba ahịa chọba ihe ọ ga-eri. Onye eleghị ọmụgwọ otu esi ele ụmụ nwaanyị ndị ọzọ, onye ahụ nwee ndidi, maka na ọ bụ ihe mere ede o ji mee gịnị? Bee nwee. A ga-emechakwa mee gịnị? Lee nye ọmụgwọ ma ọ bụ na ihe mee gịnị? Ihe dị mma. Uru ọmụgwọ bara. Nke mbụ, ọmụgwọ bụ oge nwaanyị mụrụ nwa ji ezu ike. Oge a ka nwaanyị ga-eji mee gịnị? Wee nchịkọnata onwe ya, zuo ike, richie arụ ya maka ihe dịgasị iche iche ọ gabiga mgbe ọ na-amụ nwa ma mgbe ọ bụ afọ ime. Nke abụọ, ọ bụ oge nwaanyị ji eri akụ di ya, oge nwaanyị ji akwari akụ. Nke atọ, nwaanyị mụrụ nwa na-enweta ihe onyinye dịgasị iche iche oge ọ mụrụ nwa. Ndị mmadụ ga-eme gịnị? Ọtụtụ ndị mmadụ na-abịa ileta nwa. Ụfọdụ ga na-enye ya ego, ụfọdụ enye ya akwa nwa, ihe onyinye dịgasị iche iche, ma ncha eji asa nwa ahụ. Nke ọzọ, ọ bụ oge eji akwalite omenala Igbo. Oge ọmụgwọ bụ oge eji eme gịnị? Akwalite omenala Igbo n'ala Igbo. Nke ise, ọmụgwọ na-enye nọ n'ezinụlọ ahụ gịnị? Obi aṅụrị ebe a mụrụ nwa ọhụrụ.
a na-enwe gịnị obi aṅụrị obi ụtọ ghara na gịnị n'ezinụlọ ahụ n'ihi na gịnị ihe ọma bịara ezinụlọ ahụ mere gịnị nwetara ngọzi n'aka Chukwu. Nke isii, ọ na-eweta ezi mmekọrịta n'etiti mmadụ na gịnị na ibe ya. Ndị mmadụ na-abịa ileta nwa, ndị be nke nwaanyị na-abịa, ndị be nke nwoke eme gịnị abịa. Ọ na-eweta gịnị mmekọrịta. Ndị agbata obi dịgasị iche iche eme gịnị abatakwasị nwa mụrụ ọhụrụ gịnị nnọọ. Nke asaa, nwaanyị mụrụ nwa na-enweta enyemaka site n'aka gịnị n'aka ndị ikwu na ibe. Ụfọdụ na-abịa n'oge ụtụtụ, ọ bụrụ mgbe nne nke onye mụrụ nwa abịabeghị, ndị agbata obi na-eme gịnị abịa, ma ọ bụ ndị enyi ya abịasara ya nwa ahụ, nyegasịara ya aka na mma ọrụ dịgasị iche iche. Ihe ndị a bụ gịnị enyemaka a na-enwetagasị. Ọ bụrụ sọsọ onyinye, kama o nwere ike mụ na-abịa mee gịnị nyere gị aka n'ozi ụfọdụ, sụara gị akwa nwa, ma ọ bụ mee gịnị sara gị nwa ahụ gịnị ahụ. Ihe ndị a bụ enyemaka a na-enwetagasị n'aka ndị ikwu na ibe. Nke asatọ, oge ọmụgwọ bụkwa ohere eji adụ nwaanyị mụrụ nwa gịnị ọdụ. Nwaanyị amụrụ nwa ọhụrụ, oge ahụ ka eji eme gịnị adụ ya ọdụ. Ọ bụrụ ezinụlọ na-enwe esemokwu, ya bụ di na nwunye na-enwe esemokwu, ọ bụ na ndị nke nwaanyị abịa ile nwa ya ọmụgwọ, ọ bụ oge ahụ ka ọ ga-eji mee gịnị chọpụtagasị ebe mmiri si ba n'opi ụgbọgụrụ, mana ebe nwa ya mee gịnị anaghị emesi ọfụma, ọkpọọ nwa ya nwa bịakene si otu a na-emesi otu a na-eme ka ọ mee gịnị ka ọ daba. Oge ahụ ka eji eme gịnị anọ n'udo, chịkọta ezinụlọ mee gịnị na-agbasazi agbasa, ejikọkwa ahụ ọnụ mee gịnị ka ebikwaziri n'udo. Ọghọm dị n'ọmụgwọ. Nke mbụ, a na-emefu ego nke ukwuu n'oge ọmụgwọ. Ile anya n'ihe ndị a gụsa na mbido, oge ọmụgwọ a na-emefu ọtụtụ ego. Nwoke nwe ụlọ mee gịnị ga-agba mbọ hụ na ihe oriri dị n'ụlọ, ọ ga-agba mbọ hụ na mmanya ma ihe ndị a ga na-eji na-esere ndị ọbịa gịnị ọjị ga-adị n'ụlọ, ihe ndị a ga-eji na-esiri nwa ga-adị, ihe nwa ga-ebe gịnị ga-ejikwazi ihe a na-enye nwa ma nke nri nwa ga-eri. Nwoke nwe ụlọ ga-eme gịnị ga-agba mbọ hụ na ihe ndị a mee gịnị dị n'ụlọ. Nke atọ, ọmụgwọ na-enye nwaanyị ohere ime gịnị ibu oke ibu. Nwaanyị ligidezi ome gịnị o buwe ibu, n'ihi na ọ nọzi ofu ebe, o nwere ebe ọ na-eje, ọ naghị apụ apụ, o nwere ihe ọ na-alụ, ihe ọ ma bụ olie nri, onye nwa ya ara, nnara ame gịnị lahụ ụra, o mezie nwa ame gịnị o wee buo oke ibu. Nke atọ, nwa amụrụ ọhụrụ anaghị ekwe nwaanyị mụrụ nwa na nne ya eme gịnị arahụ ụra nke ọma. Nwatakịrị amụrụ ọhụrụ anaghị ekwechasị nne na nna mụrụ nwa eme gịnị arahụ ụra otu o si kwesị. Oge ahụ ahụ na-atọ nwa, ọ apụta ime abalị oge o kwesịrị ịlahụ ụra, ọ mụrụ anya. Ọ ọrụ nke onye mụrụ nwa ọhụrụ na nne ya eme gịnị ichekwa nwa ahụ, mee gịnị gbaa mbọ fụ na ọ mee gịnị na ọ naghị ebe akwa. Ihe ndị a bụcha ọghọm dị na gịnị ọmụgwọ. Nwaanyị nwere ike jebe ozi jechaa ozi ike eme gịnị agwụfe anya ofe. Ihe ndị a bụ gịnị ọmụgwọ. Nke anọ, ọmụgwọ na-eme ka nwaanyị mụrụ nwa dị nga n'ịrụ ọrụ. Nwaanyị nọrọ ọmụgwọ nọsizie ọmụgwọ, ọ pụtazie oge ọ nọ n'ọzọ ọmụgwọ ọ na-arụsị ụla, n'ihi na oge ọ nọ ọmụgwọ ụla ka ọ na-alahụ, olusia na omekịn ọ rahụ ụra, nne ya arụgharịa ihe niile dị n'ụlọ o kwesịrị ịrụ. Ọ nụchazie ọmụgwọ pụtazie, o nwezi ike ime gịnị ịrụzi ọrụ ndị ahụ ngana na-atụ ya, ọ tụrụ nwa tụ ya n'ụkwụ, ọ na-enegharị anya. Ihe ndị a bụ gịnị ọghọm dị na ọmụgwọ. Nke ise, di na nwunye anaghịzi enwecha ohere inwe gịnị mmekọ n'oge ọmụgwọ, n'ihi na nwoke eme gịnị na nwunye anaghịzi alahụ, ya na nwaanyị mụrụ nwa ọhụrụ na nwa ọ mụrụ ọhụrụ na nne ya mee gịnị na-anọkarịzi, ohere adịghịzi ha na-abịa ime gịnị inwe mmekọ. Ọha na eze na-ege m ntị, na mbido akọwara m ihe gbasara ọmụgwọ. Ihe bụ ọmụgwọ na ọ bụ oge nwaanyị mụrụ nwa ọhụrụ ji ezu ike, lezie onwe ya anya nke ọma maka ime gịnị iji wee richi ihe ndị si ya na-arụ wee pụ oge ọ mee gịnị oge ọ na-amụ nwa. Onye ọ bụ ọrụ ya ile nwaanyị gịnị ọmụgwọ. Ihe ndị eji ele ọmụgwọ, oge a na-ele ọmụgwọ, o nwere ihe ndị eji elegasị gị ọmụgwọ.
ihe ndị eji esiri nwaanyị gịnị nri ọmụgwọ. A na-eji ụda, ụzịza, ose, azụ wee siere ya gịnị esiere ya ji mmiri ọkụ, esiere ya ofe nsala nke ọ ga-eji mee gịnị wee richie ahụ ya. Anyị kọọkwazi ọrụ dịịrị nne nwaanyị na be gịnị n'ebe nwa ya mụrụ nwa ọhụrụ mee gịnị nọ. Ọtụtụ ọrụ na-eche nne nwaanyị bịara gịnị ile ọmụgwọ. Anyị kọwakwazịrị ihe ndị o ji ebe gịnị ihe ọ ga-eji wee bịa ile ọmụgwọ, dịka aka ha ya, ụfọdụ na-egote azụ, ụfọdụ na-egote akwa, mmanụ, ose, ụda, ụzịza wee bịa be nwa ya mma gịnị mgbe ọ na-abịa ile ọmụgwọ. Ọrụ dịịrị nwoke nwunye ya mụrụ nwa ọhụrụ dịka ịhụ na ihe oriri mee gịnị dị n'ụlọ. Ọ gaghị ekwe ka ihe oriri mee gịnị kọọ n'ụlọ mgbe nwunye ya mee gịnị mụrụ nwa. Ọ ga-agba mbọ hụ na ihe eji eche ọjị mee gịnị dị n'ụlọ mgbe onye ọbịa bịara ileta nwa, asị ya nee nke a wee sị ya gịnị nnọọ. Ihe ndị a bụ ihe anyị kọwara gbasara ọmụgwọ. Kọwaa uru ọmụgwọ mee gịnị bara, ọghọm dị na ọmụgwọ. Ugbu a ị ga-ege ntị maka nnwale ajụjụ dị n'ihe ọmụmụ a. Nke mbụ, gịnị bụ ọmụgwọ? Nke abụọ, izu ole ka a na-ele ọmụgwọ? Nke atọ, onye ka ọ bụ ọrụ ya ile nwaanyị ọmụgwọ? Nke anọ, ihe ndị eji ele nwaanyị ọmụgwọ. Nke ise, kedu uru atọ ọmụgwọ bara site n'uru ndị ahụ m gụpụtara gị? Uru atọ, depụta naanị uru atọ ọmụgwọ bara. Nke isii, kedu ọghọm atọ dị na gịnị ọmụgwọ site na ọghọm ndị ahụ m gụpụtakwazịrị gị. Idepụta ọghọm atọ dị n'ile ọmụgwọ. WhatsApp contact ebe akara ị ga-eji wee nweta m 07034656325. Chetakwa na aka m bụ onye nkụzi gị Oriakụ Onyebuchi Anastasia Ngozi. Ka ọ dịnụ, ndewo.